Be anyị, anyị bịara ọzọ n'ụbọchị nke taata wetara ife omume a na-akpọ mmanụ eji eri okwu maọbụ inu Igbo. Ka inu nke anyị nwere n'ụbọchị nke taata, inu nke anyị nwere anyị atụ n'ụbọchị nke taata bụ inu na-asị na sọsọ osisi dị na mba na-adịrọ na mba ọzọ bụ ogirisi egbu mma ọ na-agba mme. A sị m sọsọ ife dị na mba na-adịrọ na mba ọzọ bụ ogirisi egbu mma ọ na-agba mme. Nke mbụ, inu nke nwa fịa arụ ịghọta, maka na onye nwe akụ na uche ma onye ezigbo nwa afọ Igbo ya aghọta ya. Ma tupu m na-aga n'ihu ịkọwa inu nke, biko nwanne nwoke, nwanne nwaanyị, biko tụsara m inu nke chia, subscribe ma follow. Tụsara m inu nke, bie aka, comment ya ma follow. Achọrọ m ka ụmụ Igbo niile na-ama ife gbasara inu Igbo, maka na ọ n'inu Igbo onye bụ ezigbo nwa afọ Igbo mara inu Igbo, onye afọ nwe amamife, nwa akọ, nwekwa uche. Ka m nachekwa azụ n'inu nke ntụ, inu nke na-asị na sọsọ ife dị na